ndị na-agwọ oke ite na-agwọ ije prison yards all over the world. Ụmụaka Igbo, particularly ụmụaka Anambra, onwe ndị nke aka bụ usoro ụbọchị a, almost about 19 or so or 20 something of them, with the exception of one, the others 20 something ụmụaka Anambra. Ọ dị mma na-akwọrọ ọgwụ, ọkwọrọ ya oke ite, ọkwa ya na iburu drọg, ịṅụcha iburu drọg, buru eje obodo oyibo, elu mashin ndị Awụsa ekpuo isi maka agwọrọ oke ite. Ijezie prison yards all over the world, ụmụaka Igbo emegene eju. Ihe eji mara ndị Igbo anyị bụ na asị na anyị na-agba mbọ, asị na anyị na-emesi ihe ike, asị na anyị nwere ego, na anyị ga-atinye isi ebe ọbụla ka anyị wee kpata ego. Mana enweziri mgbe o ruru anyị hapụzi ego mkpata wee gaa n'ego mbute. Ebe a ka nsogbu nọ daa, ebe a ka mmiri nọ baa opi gbọgbọrọ. Wee bụrụ na gọvanọ na-achị Anambra steeti n'abalị one gara aga bịara tinye ọnụ n'ihe onye otu mgbe Petike ndị Igbo na-agwa ụmụaka Igbo, ọkachasị ụmụaka ndị Anambra, maka na ha bụ ndị bụ ụzọ, ndị ọzọ na-esote ha n'azụ na-amụrụzi n'aka ha. Gịnị ka a na-ekwu? Unu hapụ nke mbute ka anyị na-achị azụ n'ihe eji mara ndị be anyị bụ ndị Igbo, ya bụ ịgba mbọ, maka na Chineke na-agọzi aka ọrụ anyị bụ ndị Igbo. O wee bụrụ na n'ụbọchị tata na oke ọchịchị mere ọtụtụ ndị mmadụ wee hapụzi ihe a na-ekwu wee fenye isi n'ọhịa, gọvanọ wee tinye ọnụ na wee sị na ya bụ okwu dịkwa ka o ruo ogo mgbe ndị mmadụ ga-anụ ya. Epetike ndị Igbo, onye nke m anyị kene, ya bụ okwu ị na-atinye ọnụ kamgbe ka gọvanọ tinyere ọnụ si ụmụaka Igbo, ụmụaka Anambra, onye ọbụla hapụ mbute ka anyị kpatawanya bụ ego akpata, ka anyị kụwa mkpụrụ ego, maka na a na-akụ ọgaranya akụ. Kedu etu o bidoro? O bidoro nke ọ ya dị m because na ndị a na-agwa ananụna maka ofu nwa okorobịa na-apụ ara na n'ọfịa ka ejere na-apịa ọgwụ aya enye ofịagedebeda si mba site ikwu onu ma weta uru weta na si wetego nyere a na-eme isi ọgwụ nya na ọdị na-emecha na aka ọṅụ onekịta na elekịta na sebi ka ajụ ụnụ onye nụ na-afọrọ ọgwụ okwetego na aya aṅụ ka unu ghara ịdị na-egbu oge unu ka ihe ọ na-eme ụnụ akwado ụnụ na-emixiri ọgwụ ọ na-akwetego na aya aṅụ hapụzie dị mistọ niile so n'ime ya so onye bụ onye ara because ihe na-ekwu obodo atụ na a lot of things na-eme na be anyị ịma eji ekwu na whether we like it or not, whether accept it or not, Anambra ka bụ gateway. Ma ihe ọma ma ihe ọjọọ. Gateway. Gateway. So, a lot of things na-eme na Anambra state. And ọ ga ha na wrong, ọ na-adị easy affect other states. Ebe ife ọjọọ ka nkụ na Anambra bụ ndị gọvanọ anyị gbachara nkịtị. Ọ na-ahapụzi pretense niile. Ofu onye bịa sị na o butere ego, o butere ike ego ya bụ agwụ ego onwe ọzọpụtaghị ụzọbe nne ya ọ gbapụtaghị ụmụ ogbenye ihe ma bụ eji okeshọn ebute ego na bọndụrụ o mekịta nke na-ewuzinu aja efe ego efe nọ na rapa ụfọdụ na bọndụl ebute na bọndụl ịta anaghị enye gị ya na-etu ya afọ nwere ka enye gị bọndụl ise nwaanyị na ụmụnna ya go na-agụ ha nwaanyị na eje chọba ibute ike ịmara nzuzu a ka ezuzubere mgbe ebudo ha na bido iji ehi 180 ma 200 wee kwuo ozu ụmụ oke ite pụta ha ncha m na Anambra anyị ahụ ebute oke ite gwọrọ oke ite gwọrọ kidnapping ti n'ime gwọrọ ntọrị mmadụ ti n'ime gwọrọ ọnụ gọọmenti ti n'ime gwọrọ everything ti n'ime aka na-eti mkpu a na-ekwu na anya na akwụbebi nsa akwọ ụmụazị ti na ego dị ya kịta asị na Yahoo ụfọdụ ba Yahoo chọpụtara na ilo Yahoo na agụghị egbu gị so abazie Yahoo ewere ntọrị mmadụ kọbaa ya were ile pasị mmadụ kọbaa ya ha chere na onye wasị ọ na-eme Yahoo ọha Yahoo ka unu na-eme gị bụ onye na-asa na-achọ ịba jee jụọ onye bụ na ya ife dị na-akarịrị like you said gọvanọ try at least ibegide ọnụ kịta na onye kpọọ ndị otu ndị gọvanọ ndị ọzọ anụ ọ na-etekwa action because o nwere nke ya bụ ọfụ aka na aghọrọ onye ha ofu aka arụ na-apụta kịta in the next 5 years ọ bụ na aka ọ bụ datin the menace are too much kedu ihe dị ife
unu ị chọrọ ibute ike gee ntị aha ebute ike kwefuru ike aha ebute ihe akpa ego akpa ana ọ na-enwe structure ihe onwe ntọnanị ka onwe foundation. You can't just build a castle in the air. It doesn't last. Maka ibi castle could be okutu na ana. On a build from foundation. Abia foundation ye igba boy ma emu ahia, ma emu ọrụ, osi ike. Onwe ihe na-arụ. Aso ke ihe na-arụ. Yes, okita most of them nkita mun ke educate ihe na-arụ. Onwe the worst thing you nkita be join model so on na forest, ma no na foreign forest trading. Ke ihe ma ba forest trading. Gbaka jide ihe na-ata. Gbaka jide ihe na-ata arụ. So ihe na-abụcha ụmụ ihe pụtasịrị kịta ụfọdụ asị that na Facebook ke na-akpụ ya monetization. Facebook ego ka ọ na-enye gị na-ete ihe anyị na-eme kwefuru UGWUMBA TV ana monetize ya na ọ bụ na ha ya monetize ya o nwere ike ịtacha ofere na ya atamelu na $100 mana ọ bụ na a na-agba ọtọ jizu ekwensu chọọ ire eru mkpụrụ obi gị ụmụ nwaanyị kịta gbara ọtọ gasị na nwere 1 million viewers 2 million viewers 10 million viewers gwa m ife ahụ nwere ihe ọbụla na ndụ ha so disente ụmụaka na ego ọgwụ ego ihe gọvanọ gwara ụnụ otega etebere na mkpu like UGWUMBA gwara ụnụ ana m eti mgbe since maka na nke bụ eziokwu bụ dat na ihe a bụ future ụnụ ka a na-emebi it doesn't last na ndị niile na-agwọrọ kit ebe ka nọ kịta ihe na-egwọtara agwọta ebe ka ha nọ n'Igbo ka iwuo 5 years mana cheke ndị ego ha tọrọ mgbọrọgwụ ụnụ kwuru ụmụ ndụrụga ndụ ya na-emiti the money ọ ka anyị na-agwa onwe anyị eziokwu pụta na ebe unu rụgharị ha gọvanọ siri udo nke nwe aka tụwale because na etu ikwupụtara gwa other governors ha chọba ndị arụ a na be anyị and sign encourages na ụmụazị a onye je zụta ha si na obutere ike ebe ka bute ya ọha ka ọ bụ na rigoro ya kpata ya ọha ka ọ bụ ego a na-akpa ya akpa ha emee mbute UGWUMBA ekele gị ọ dị mma epetike ndị Igbo ịkpọrọ ihe egwu na-eri mana e nwere ofu ihe ọzọ gọvanọ kwuru nke ahụ anyị ga-ekwe na adị mmadụ 20 something egburu egbu akwa ndị egbugoro egbu na ekpere ha ikpe ihe na ihe karịrị 19 bụ ndị Anambra onye ọkwụfụrụ etu anyị si ha agba egwu ghara mana ọkụ ikwu anya na-akọ m dịka nwanne nwoke ekwe mara ọkụ ikwu anya na-akọ nke a bụzi nke ihe unu na-eme ndị Ebonyi ndị Anambra agabachikwa ọnụ ọchịrị nke ahụ na unu megide mfugide ego n'anya megide na a na-eme bute ike a na-egbusisi ụmụaka kwesịrị ịnata ụlọ kịta abịa nụrụ ụmụ agbọghọ anyị ihe na ọ bụghị ihe ọchị mana mgbe ụfọdụ ihe ọjọọ na-atọ ọchị mana gọvanọ kara obi kwuo ya ebe ọ bụ na gọvanọ kara obi kwuo ya ka anyị kwuo ya maka na mgbe ụfọdụ Anambra bido ndị ọzọ amụtawa ndị gbara ndị Anambra bọyị imirikiti n'ime ha na-eme ọfụma tata ndị gakwara soro ndị a na-eme oke ite na ndị ihe na ụfọdụ n'ime ha egwuru ha wayo ụfọdụ n'ime ha nọ na death row kịta na a ga-agbu ha mgbe na-adịghị anya ya bụ biko ebe ọ bụ na gọvanọ Anambra steeti bụ ndị nọ n'isi ndị bụ ya bụ isi ọgwụ ebido na tinye nwunye ọnụ tinye ya aka na-emekwa ihe ya na-eso site n'ịkpọrọ ndị a na-araghị ụmụaka be anyị dọwagodo ụfọdụ na nga nke Enugu steeti amụtakwa onye ya nwere ebe m fụrụ a na-aga akpara ụmụaka ndị dibịa aka ịma na enwere mgbe o ruru ọdịdị ka ga na-ama aka ndị Enugu ezikesi na ọha bụ ihe nwe ọgwụ efu mmadụ aga enyi onwe ya asị na o mere nke a na-amazi Chineke aka amazi Jizọs aka ụmụ ihe a niile bụ ihe ekwensu ji na-arafu ndị mmadụ Ahịnze Soludo na ibido ya gọvanọs ndị ọzọ dịka Epetike kwuru biko unu tinye ya ọnụ tinye ya aka na ya bụ ihe agawa na overdose iruo na ebe ọbụla na Igbo kịta iburu moto na-akpagharị enwere etu ị ga-eburu ofu onye dị agha isi ya dị ha ndị polisi fụ akwụsịghị omego m ọtụtụ ugbo asịghị onye ahụ enwere ofu nwa be m na-edres somehow mgbakọta ya nsị na nsogbu m bụ etu a ndị polisi na jibu abịa ejiri maka gị na-afụ na mana ihe a na-erutekwa asị ebute akpa nke asacha Ahịnze Chukwu ọ kwụsị na ya mana ihu ahụ ka dị ya n'ahụ na afụkwa ya mgbe bara na-enye anyị asọ onye na emegara ofu ụbọchị ndị polisi sachịkata akpa ma ogbo dị n'ime akpa ọ sị na ama m ihe na-achọ na ya bụ ihe na-adị m emezi ya na ama emegbu ya mbụ ịma ndị uwe ojii kpara ya aka na iji ofu rapụ Igbo ị ga-aba sel aka na abụ ga agha ofu aka enwe m onye nke ejidere na Lagos nya
eruzie ebe ahụ akpọrọ ya mana Igbo ahụ amasogbe wepụta ma ị ga ebe ahụ mba nọ ha ga-amakwa etu a ga-esi mezie ha ga-amakwa etu a ga-esi mezie kama ego belat ga-apụta biko onye ọbụla n'ala Igbo ihe anyị na-ekwu bụ biko ebe ọ bụ na ndị nọ n'isi ebidogo tinye nwe ọnụ ahịa eze Chineke anyị kwere na ọ ga-adị mma maka mmiri bidoro n'isi gbarụọ imezi ya na ahịa ahụ ebe ọ bụ na ndị nọ n'isi solu ana m ekpupụrụ na nke ahụ imere ọfụma site na ma ekwutekwara okwu ndị ụka ọ dị m ka orugo mgbe ị ga-atinye nwa anya na ihe ndị ụka kama itinye anyị na kọmitii ka anyị nwabụ ndị dị Chineke dị were anya ahịa na na-enetara ndị a na-eme atụrụ ma ha iruo na Aba ekpere Wednesday ekpere Thursday iruo na ala Igbo niile ekpere Wednesday ekpere Thursday ụtụtụ mmadụ ga-eji chọọ ihe ọ ga-arụ ijiri ya pụta na-eti praise the Lord hallelujah na-aba ndị na-eluzu ihe a na-ama ebetigapịachi ọnọdụ a ka anyị na ihe Ugwumba kwuta mere ihe o tiri n'ụbụrụ m Gọvanọ Soludo because so far so gị bụ onye mmasị nwere the balls ime nwenu ọ kwefuru nke ụka Monday to Friday enwere ka na-asị doesn't this is religious things ebe a ka o si ebido ịchọ ka ihe a benata ị nwere ndị udo ga-achị on those days ha yaba n'ụlọ ụka mana kwefuru onye ọbụla ji ụtụtụ na-eji ije dị agha sị nọ na-eje o jere ụkọ Sunday nke Monday o yeje Tuesday Wednesday o yeje apụta na sị jiside jụọ ihe ọ na-eme na ọ bụrụ ha n'ihe ụtụtụ taịm o ji wee je ọrụ ya si jụọ ihe ọ na-eme ọ sị na ọnọdụ ya mkpọrọ m ihe na-eji gboje Chukwu asị oke ngwa na anyị na-eche gị nye jize na ya 2 hours pụta ka ma na arụsị ka ọ na-eji ikpere maka na ebe datin obenata because if not every Monday to Friday to Saturday a na-eje n'ụlọ ụka na-atụ ego na-eme ihe na cause laziness o jegidezi ọ bụ na disappoint ya because na nke bụ eziokwu na n'ịlụ ha n'ụlọ ụka ka Chukwu ejigozi gị God say I will bless the work of thy hand. If a miracle man doesn't come, manna be from heaven. You pray for manna, or be from heaven. Do you know what manna did? God sent manna to them in the desert, outside their homes. Or say in the morning, take your plate, go outside, take the manna. Do you understand what it means? That the manna have batani muno. Only you make a manna batani mebegi. Manna to kije outside, get your the manna. Get your fee, not even from morning to night. For I say that I tally with God. God will also corner, only things on our on supervise the entire universe and other places. So, what are you doing to feed your family? He will bless the work of thy hand. Stop tempting God. Because they make it. See from that place. Obani holds them in the magazine. It's a tobacco kit. I'm on one key. You know, Yenje Kubo that na Chuku Mera, Yanya cannot buy Yanyi Buruk. I just choice for him. Over no way here, you go concrete. You look at Chukwa Gozegi from there. You are blessed with the work of thy hand, not the work of thy of thy soul. Adema, Niji Petro Kunkem, Hende Kuba, and Buffalo, all on Abaha Uzo and Bodechi. Ya not the ma, A2AC Manita Yabo. On this state in those of Biko Nutinyan or Nutinyanaka. Makana ihe butere religion ji megide ọkachasị ihe nke ndị ụka emegide ọ dịzie ka ndị omenala asị na ọ dịkwa ka ndị a na-agbanahụ anyị ndị dibịa niile nwe ozo nwere ego onye ọbụla batazie Facebook wee gọzie ihe ekperima a na-agwọ gị ha ya bụ a na-agwọ nke ndị dibịa ndị nke ọdịnala sị na-agwọ nke ndị ụka nsogbu bụ na amaghịzi ọ bụrụ na ihe ga-enye nsogbu n'ọtụtụ steeti kachasị n'ala Igbo bụ dịka Anambra na ENUGU bụ ọ bụrụ na gọvanọ bụ onye fada ọ ga Anglican nsogbu dị asị na maka na onye fada na ọ ga ha fada na ọ na-eme ha after all na ndị fada na-eme morning mass mbọsị ọbụla ọ bụrụ na onye Anglican ọ ga fada ọ ga ha Anglican nsogbu dị ya bụ na ya bụ agbụ anyị kere onwe anyị kechie onwe anyị dọwa onwe anyị mana enwere etu ọ na-abụ ebido ihe o nwere ihe ọ na-abụ nwoke mee etu a mara yes na onye a na ọ kwụwara aka ya ọtọ chọọ ime ihe enwe onye siri onye ọbụla ekpere Chineke dị mma ka a na-ekpere 247 mana ọ bụghịzi nke na ikpecharịa agụụ na agụụ ị na-achọzi onye ị ga-egwu wayo na etu ị ga-esi nara mmadụ nke o ji n'akpa ọ dịghị mma
biko adịghị ihe okwuru ọ bụ na ya chọrọ ịpụsị ya like mere appeal before onye nwe soro udo o nwere soro udo mere Anambra steeti before denominational madness dị na Anambra steeti to ekehie politics anyị bụ denomination ihe na control politics Anambra steeti bụ chọọchị iji ha bishọp ekweghị archbishọp ekweghị ịnabazie ndị gọvanọ niile anaghị pacify ya na soro udo wee pụta were ụtarị pịawasịa ha ncha niile azụ ma Anglican ma Katọlik onye nọ pịawa onye ọbụla azụ jee elekshọn were ma takwando were ma judo were ma ogodugo were merie ya ndị chọọchị na-akpụ so ọ bụrụ na ọ chọrọ imekwa nke asonye ọ bụ onye ya emenwe asonye ọ bụ onye na-abụ ọsị gị data na kwefuru ụzọ a na aya etiwa ya esi ọsị gịnị o ji aka anya katapila kwara ya dobe na ihe na-eme tinye tata mme market ụnụ afụ na ụnụ fụrụ ya kwụnụ na achọ kwụnụ tie ngọ dị nwa na ọha achị sonye ọ bụ onye nwere ike ime nwe kwefu mmadụ na-ese a gọvanọ soro dobe onye aki onwe ọ na-eje ụka mana ọbọsị ụka eje ụka amazikwa m nke ahụ ịchọ ya kalikọ ọ ka mmadụ kpọm m gakwuru fadị ya ga-agwụ ya esi adị ama na nwoke a na ọ dịkwa ka ara na-agbụ ya ọgwa fada na ya bịazi na gọọmenti haus na bọsọ ọ ga-aga confession fada sị ya na ama mgbagharị onye ndị confession so nwa mgbafọ ya dị confession ka gịnị wee mee ka Chineke wee gbagharịa ọ bụghị onye fada ka ị ghara inye oriri ọ bụ na ịma nwa mgbafọ were iwere onye isi na ihe enye oriri onye gote rice doo ya nsọ n'afa nke na nke rie na ọsọ na ihe abụ ori nsọ the man bụ ya nyekere pụtụ ka ọ bụ ọ dị mma ịmara mgbe ụfọdụ ọ dadabakere anyị na ndị ọchịchị mana onye mee nke dị mma ọkamasị too ya si gbuo ihe na anyị esoghị na ndị na-egbu efere babịara enye anyị ego ka anyị wee kwunyere gị ma ọ bụ onye ọbụla mere nke na-adịghị mma anyị agwa ehu ha maka na aka anyị dị na-akpata ihe anyị dị anyị soghị na-achọ politikal apọintment iwetakwasị ka ya wee racha ọyịrị na anyị na-emeta ọfụma na ya anyị anarịkwarie mana ọ bụghị nke irichi ọnụ ọ bụghị nke ịkwado mmemme anyị na-eme n'ụdị na ihe anyị na-eme dị mma anyị ga-asị otuto dịrị Jesu mana ọ bụrụ nke biko mechie na ọnụ see no evil hear no evil say no evil asị gị jikwara nwaanyị efe ya bụ nwamba afọ ị na-eme ọfụma na nka mana nke o kwuru ịchọkwa weta eyi emechi nwaanyị ọnụ o kama next episode ka ya ama na ya emechiri anyị ọnụ ya bụ obi eziokwu ime obi ahụ eme nkụja